Agụji egbe, ọ bụ ya ka ọ hụrụ ya. Onye ji olu onye ya nsọpụrụ, enye ya nsọpụrụ. Adịghị igwe. Ee, onye nwere chi na-erichi onye ọzọ. Don't mind na o ji ego ma ụmụ ya ji ego. Anyị ga-eme ihe kpere n'ikpe na ezi omume. Anyị ga-eme ya. I was privileged to be alive to see my family by the community. It's a rare privilege, not something you see every day. I want to support here and there with the sum of 2 million naira. Oke ijele! Oke ijele! Oke ijele! Eze ije machara ikwu okwu. Ugomma, I want to congratulate you. Oh, it's long overdue, but it's better late than never. To support this your retirement, Agmeti 20,000 to support it. Thank you. You are also my father. Thank you. We have come a long way. Adama support Ugomma retirement time with 50,000 naira. Over here. So, PG, 200,000 for nna enyi m nwoke, nyekwe 200,000 for Ntụko. Agụrụ iji egbe. Nwanne, Akọnọkwenu. Unu na-eme ọfụma. Eji m ohere asị m ekele eze Odenigbo. Eze onye eze. Chief ahụ ekele. Ị ga-adị. Ana m support ya na ọ ihe obi ụtọ ihe ọ nụrụ. Na support ya with sum of 50,000. Thank you very much. Ugbo nwanne chief. Ọ dịghị izi. Ijele. Ijele. Ijele nwere ikwu. Ehe, let's go. Ijele nwere ikwu. Chinọbụlọ. Ihe nyekwa 5 minutes. 5 minutes. We don't have more than 5 minutes to. Ọba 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 wa.